Mama, nnọọ. Ijeọma nwa m, kedu? Adị m mma, mana o nwee ihe m na-achọ. Mama, biko, ị ma ebe akpa akwụkwọ m ji nata ụnyaahụ dị? Ọ nke i ji nata London? Ee, ọ nke ahụ ka m na-achọ. Chọọ ya n'ime akpati i ji nata. Achọrọ m ya n'ime akpati m ji nata, mana ọ dịghị n'ime ya. Ị chọrọ ya n'elu oche dị n'ahụ aja? Ewoo, achọghị m ya n'elu oche. Ka m jee chọọ ya n'elu oche. Mama, ọ dịghị n'elu oche. Ngwa, chọọ ya n'ime nkata. Achọrọ m ya n'ime nkata, mana ọ dịghị n'ime ya. Achọkwara m ya n'azụ enyo, mana ọ dịghị n'azụ enyo. Ije, chee ya eche. Kedu ebe ị dowere akpa akwụkwọ gị mgbe ị natara London? Oge papa bunatara m, ababatara m n'ime ụlọ, makụọ gị na Obinna. Obinna wee nara m akpa akwụkwọ m gbaa n'ime ụlọ. Ehee! Jụọ nwanne gị nwoke ebe akpa akwụkwọ gị dị. Obi, Obinna, Obinna! Ee? Biko, kedu ebe ị dowere akpa akwụkwọ mgbe m natara? Ije, ọ dị n'okpuru akwa gị. Ị chọrọ ya ebe ahụ? Mba, achọghị m ya n'okpuru akwa m. Ka m jee chọọ ya n'okpuru akwa m. Bịa ka m gosi gị ebe ọ dị. Nwanne m nwoke, daalụ. Mama, ahụgo m ya. Ọ dịkwa n'okpuru akwa m ebe Obi dowere ya. Obinna, kedu ebe ị na-aga? Ana m aga n'ilo ịgba bọọlụ. Obi, biko, bịa ebe a ka m nye gị ihe m zụtara gị na London. Ije, ị zụtara ihe na London? Mama, Ije zụtara m ihe na London. Daalụ, nwanne m nwaanyị, imeela. Ije, amakwa m na ị zụtara mụ na papa gị ihe na London. Ee, azụtara m unu ihe na London. Some keywords from today's episode are oche, which means chair, akpa akwụkwọ, which means school bag, akwa, which means bed, nkata, which means basket, enyo, which means mirror, elu, which means top, okpuru, which means under, azụ, which means behind, n'ime, which means inside, nwanne m nwoke, which means my brother, nwanne m nwanyị, which means my sister. Practice these keywords as you continue to learn Igbo with EJ the World Traveler. See you next time.